Bagam Maazị Agụ na ndị otu ụlọ ọrụ mmụta dị ụtọ ji ohere a wee na-asị nwaada Ebubechukwuka aṅụrị ncheta ụbọchị ọmụmụ. Gbaba egwu, gbaba egwu. Tata bụ ụbọchị Kọrọtị ya gbarịrị egwu Maazị Agụ okwu. Tata bụ ụbọchị Tata bụ ụbọchị Kọrọtị ya gbarịrị egwu. Egwu ị ga-ama bụ egwu aṅụrị, egwu aṅụrị, egwu aṅụrị. Ncheta ụbọchị ọmụmụ gị. Egwu ị ga-ama bụ egwu aṅụrị, egwu aṅụrị, egwu aṅụrị. Ncheta ụbọchị ọmụmụ gị. Do you have a birthday coming up for yourself, your child, a friend, or a loved one? Don't just say happy birthday. Say it in a way they will never forget. With Mmụta Dị Ụtọ, you can send a personalized birthday shout-out starring your favorite character from our viral Igbo cartoons and the celebrant as a cartoon character too. Imagine their joy when they see themselves celebrating alongside Maazị Agụ and friends. It's simple. Just email the name, birthday, and a picture of the celebrant to ziem@mmutadiuto.com. Our team will transform them into a cartoon star and create a magical shout-out they can keep forever. Unique, memorable, fun, and perfect for adults and kids alike. Spots are limited, so don't wait. Order your birthday shout-out today at ziem@mmutadiuto.com and give a gift that brings smiles, laughter, and Igbo culture to life. Cordino. Ọ bụrụ na ihe onyonyo a masịrị gị, biko metụrụ anyị aka n'akara ịhụnanya, kesaa ya ma sonyere anyị. If you love this video, please like, share, and subscribe.